Get cream. Afon kiti to friseiro. Na esse mundo não, como na manasa. É. Thank you. Bem. Hey, Yamakolo. Ema kenye gen wa roommate ga. Odimma. Yamakolo. Ala fa anwa. Inazi na afiazila anya alo anya na afuzi okada. Okwa ezio. Ai. Asizulu no je go no moto. Oyo na gba asia moto. Anyi nwajikwa n'ukwu aga. Okay, ga dash zi mo fu moto gi. Okwa ya? Okwa mana ngeme nwe. So the big girls on campus. What a go. In fact, mmemme. Uncle Sam. Dalu. Thank you. Ndị na-eme ebu isi na abọ. Makwa na ebo onye nke m. Ịchọ gị na ụlọ kịta, ma nsịkwanụ ma anyị jee na ebe a na-alacha n'ụmụ ife. Ama m like lacha ice cream. You don't like lacha ice cream? I don't like lacha ice cream. I'm like, yeah. Thank you. Okay. Well, that's so bad, though. Thank you. I didn't card Nisi government house. Okay. Okay. Yeah. Get my car and office soon, Nene. What you know? Those can make you guess, get off, yeah. Auntie, afro mo nwa gi nwaanyị Amaka. Na main road with nwoke one na chọọcha. The man nọ n'ime moto white. Nya ifu ka o si wee na-eme guy na-emegharị ịgwa gị na ọ bụrụ ọkịta ka o bidoro ya. Nyenwa ka nsị ka m bịa gwa gị tupu ị chọba ya achọ ma ọ bụ o bụrụ afọ ime kịta bata. Hey. Nne m, imelu nnọọ ọfụma o. Thank you. Mana oke anyị fọkwara bụ nwanne anyị nwoke. Nwanne gị kwa. Mana amanụ m onye nke ahụ. Nne m, ọ bụzi ụmụnne anyị niile ka ya amacha. Daalụ, o imelu ọfụma. Mana chere ọ mfụzikwa ya witu nwoke ọzọ ma bịa na gwa gị. Mgbe ịfụzili ya anụ. O nne m o. Kenelu mọmị gị o. Oh, bye. Oh, moto white. Ịdị show na onye abụrụ na-agacha ka ọ bata. No, que rude kwa yoto. Amaka. Mommy. Kone bo mota hukolo bia fubila na bo meya. Zana ye njogi na-ene m anya. Ka onye ọ bụ. Okay. Mommy, ọ ga-abụkwa Uncle Sam. Uncle Sam. Anyị gbasara akwụkwọ so nna Uncle Sam wee fụ m n'ụzọ wee si na ka ọ drop m n'ụlọ. Mana ya agbakọta zosizie ka o jee goe m ice cream. Ngokwa ya na nna like burger, o goe m burger. Aga m ngokwa ya goe m si mommy money man. Ndị abụki na-elesu ya dapụta n'oge fife ya. Hey! Eziokwu. Amaka. Nya ni sobego ụmụ nwoke m. Nwoke kwa. Mommy kekwa nwoke Uncle Sam gị nwajikwa aka gị mee m introduce as family friend anyị. Ọ bụ na ọ bụrụ Uncle Sam gị ga-eso nwoke na ụmụ nwoke ga-alịwa je. Mechipụ gị ọnụ. Family friend gị na onye. Onwe ni gozi mbosi mụ nwa bụ nne gị epere ọnụ m. Wee sị gị soro Uncle Sam pụba. Uncle Sam ọ bụ nwanne gị. Uncle Sam ọ bụ nna gị ka ọ bụ nwanne gị nwoke. Isi wee pụọ in the name of family friend. O ga na-egi gị burger, na-egi gị ice cream na alacha. N'aka nwoke onye maro.
phone ni gujugo. Igujugo. Maka obo ni gujibe. Aga ma fuka esi we soru nwoke. Oburo nna gi. Oburo nwanne gi nwoke. No family friend. Iwe so ye we po. Mami awotakwa m ije kwuru okwu ani na okwu nkusa ka ị na-ekwu okwu ya ọ dịzie ka gasị no achọzi m ịnụ yobi na-ekwu na achọzi m ịfụ gị na nwoke ọbụla n'ụzọ ọ bụrụ nkusa m bụrụ nku ndị mmụọ achọ m ịma achọzi m ịfụ gị na nwoke ọbụla n'ụzọ ya na-ekwu maka ome mbọsọ ọzọ ome mbọsọ ọzọ amaka you will like what I will do to you. Nyeme efe biko. Se ba po. Hai. Nwa ga-egbu kwa m, nwa ga-egbu. Amaka, ewezina anụ m iwe. O ihe efukwanụ na-eme ka nne kwesịrị ime. Agaghị m achọ mpụta n'ezi fụka gị na ụmụ nwoke na-akwụghalị. Ị ka dịkwa too young. Mami, ọ bụ na o nwere ihe na-ezoro m ikwuo ya. Ezozinele m ihe. Onwekwa n'ihe mụ bụ nne gị ga-ezuru gị. Ọkwa n'oge oge luo, mmasị gị na ụmụ nwoke agagharị na. There is time for everything. Mami, ị na-ekwu ihe ọ dịzie ka gasị na ụmụ nwoke onye ọzọ a na-ekwu. Ọ Uncle Sam. Ọkwa gị nwa bụ ihe jikwa aka gị introduce your Uncle Sam to me as our family friend. Of which na mụ afụgo ka gị na ya si wee na-eme. Nya mere m ji wee kwụlụ n'ụzọ wee fie wee ofe inye m lift wee banyeli ya na moto. Anyị wee jezikwa jigote ice cream o bughachite m n'ụlọ. Ọ bụ na ọ bụrụ dịka na Uncle Sam ga-anọkọta wee soluzie onye ma amarọ wee jee na-akwụghalị ọpụtazi na ma amara ihe ọ na-akọ n'uche m ezu ọzọ ezu. Amaka, negodi ife ị na-ekwu. O ya bụ ikwu okwu a n'ụdị ya anụwa. Ọ na-elote m ihe nlofulu elofu. Nkwa n'ihe mmezi. Mami biko ewezina n'iwe. Ma n'inekwa n'anya ifu na bọọzụ m obere nwa. Ọkwa ofe arọ ka ọ fọrọ nkịta nsị na mahadum wee pụta. O nwere ihe ọ ga-abụ ịkọwalụ m nkịta ma ama nghọta. O nwee ife ịchọ ịkọlụ nke ọlụ m na mma aghọta. Ịma na a na-etolukwa n'ihe itoolu. Sobadro. Anụgo m ekwu. Ụmụ oge ga-eluo kịta. Maazị dị asị gị gị na ụmụ ụka pụzi na-apụ. Obere oge ka ọfọ. Onweghị ihe isi agụ na agwụkwa m. Mami nwekwu ihe esu ka ihe ga-eli ka ndị siele. Ọmalịcha. Hey! Mie mee nọrọ ana ka nga si elu gị dakụdakụ. Nọrọ ana.
ama m na o nwere ka ịgbalụsi iru maka na ọ dara ịgbalụ bịa kedu ihe ọ bụ ọrụ Nneka gịnị ka Nneka mebụrụ Nneka ka nna ya za Nneka nọgide nnọọ bụla akpị ya si na ọ chọrọzi gbalụ pụọ be m na Nneka kwala ibu ya pụọ be m anụkwa m ofu ọgịnịdị aja mama chukwu ọkịdị ọma mma zụla ọgụta ụwa tụwa isi ị na-enye ndụ ọgwụ nwanne otu onye imelụ m ya ijawam iyo sista ọtakwa m iji egwu ịgba kịta ịmakwa na Jizọs obi n'igwe gbalụghị Krismas na m gwaghị na Nneka bụ libie rafube m ịdakafu n'egwu ụdị ire ka ọ ga-abụ meelụ ndị ọzọ beje n'ụlọ ụka je tụọ mma na gịnị mezi Chukwu wee jiri aka ya wee pala ekwensu pala maka ekwu pafụrụ gị n'ụlọ wee na-afị nwiru ị na-afị nwiru ị na-anụ ya nụ imele ego n'isi ana m ajụ gị chegoro n'ihe a ụlọ m na nchi adọskwa n'ọfịa abọskwana m tata Chukwu ekene dele gị ka ị nwee ohere jee chọọ chiọma ịchọọ chiọma ịchọọ nwa gị ijide ofu aka isi m ọ bụ ọkwa nke ha kịta ka ị nwere ohere ịma ihe ị na-eme ọ bụ na ọbụrụ kịta ọma mbụzikwa ị na-eti n'ụlọ gị na nche anọzụ n'ọfịa ọ kara mma na asị na ị nụrọ chacha karịa na ị ga-anụ chụọ ịmakwa n'ime ya ụfọdụ ndị mmadụ gara asị na the fault is yours ọ na ịmara ka ngwụkwa nke na-eme a ga-asị na ịgbara ọrụ ọ ka mma na iji nwe arụ a na kịta chọọ chiọma setụlụ ogbe chiọma jide nwa gị aka ịzanụ nna ọ kara ọlụ gị mma ịma ife menụ dịka isi n'ọdọ kudos nne m etere kudos achọrọ m saben nwanne m ịdị chekwa nri m wetie mgbe agha ya agba ọ gịnị dị chukwu abịa omega ndị igwe ọgbọ nwa ọnọtọ tichelu ese tichie ana m eje mkpata ihe na-abata m ofu izu ụka gara aga ịnatago tins ogbekta ka ị na-abịa afụ m ogwe onye m ji abịafụ na agbata obi a wee tizie na ọwụ na m afụ Hossan na mma agbalute ọkwa ịfụ gị ebe ahụ ị na-abịaba ọkwa na nkọrọ a ama m ebe ihe emegide ya ya akwọchasị ya nye anyị gbanwebe ịdịkwa ka mmiri ọnwụ mee Chukwu na-alụ ọrụ ọ dịka osikulu gị nwụba nna ka idobe bata baa ji ebute mmanya wakwuo Nneka ka o si mana ọ mekụnata afọ na ọ na-esi osicha tabi aka nke Nneka nke ọ Nneka nke gị ịnwere Nneka na biko bupụ akọ hụ na Nneka anọghị nwa bụ ọgbanje Nneka nọgide n'ọbụla akpịa si m na omecha dagel ọgbanje na-asị gị na this minute kịta ọ dị Nneka ọ bụ na ọ fụrụ m ka ọ ya nwa m the next minute ọ dịza ka nwa na-enye Nneka nsogbu anyị nwere ka na ọkịta na-egwuri egwu na-akpali amụ ọ sị m chel ke ọ
na mmiri na-agụ ya ka o je nwa mmiri ọ nwara mmiri that's the end yọbazie ya ayọ nya nwa nya ọgbanji obidola ọfụ ka ha ga-enwe family problem from village ha ka o si ama gwa gị eziokwu ihe na-akọwa kịta bụ na ọpọ dị ihe na-eche m na-akabọzi my headache now ihe na-eche m kịta bụ etu m si eje kpọnata Chioma na ada m nwanyị Chioma nke nu nwoke m achọ m ụdị aka amago m bi na-eje Chioma nke anwa onye nwa okay wa delojo mive men ba unu ka ije yita akwa ka ije na ba ka mmenite gị ọnọdụ ịṅụwa mmanya ṅụcha ka isi gị delu jụụ maka mgbe izu ụka atọ si na be Sam wee pụta Sam akpọbedị m akpọ ojubedị m ka m na-ebi ojubedị nwebedị ọkpọbedị m ka ọ malụ nnọọ ka m si wee nọrọ ọgbachi m nnọọ nkịtị nke na-amụkwa n'amụ eyi m azụ akwa ka ife m na-agwa ya na-akpa ya nne eyikwa azụ akwa o kama na amụrụ m nnọọ ka isi nnọọ wee si nnọọ na be Sam fụsị gị n'anya wee welu nnọọ ring wee nye gị iwe welu ring wee tụpụ wee jụ Sam wee buru akpa gị wee gbapụ wee pụta ebe a wee na-asị m na Sam akpọbeghị izu ụka bụ chelugodu ị na-eche ka ọ kpọọ gị mana ịma nọọsụ mụnwa ka Sam nwa nwanyị nọọsụ mụnwa ka ọ nwere azụ enyi ya nwaanyị gịnị wee mezie nya nọọsụ ọsọ gị nwa bụ nwaanyị nọ ya n'ụwa ị na-echere na Sam ama nchọtanwu di nwaanyị ka ọ gịnị Chinasa ị ma na ewu ezughị na ịbụ enyi m nwaanyị chọọ gị ife n'anya ka ife na-akọ nne ọ bụ nnọọ na ịma na ịfụ Sam n'anya jekwe ịchọba Sam o jekwe ịchọba ya bifo nwaanyị ọzọ akpọla ya ma na ọyị gị nwaanyị ka mba I'm just advising jee chọba nnọọ Sam ma ịmakwa na ịfụ Sam n'anya maka ịgbakwa nkịtị nwaanyị ọzọ anala gị ahụ nwaanyị ọzọ ya anakwala gị Sam kekwana nke ị na-amụkwanụ na-amụgheri nnọọ ife a na-ata amụ sabụnye gị nnọọ ring wee tupu nnọọ ring biko si ya weta ring a ọ dị m mkpa biko si ya bịa nye ring na nchọrọ ọ bụrụ na ị bụrụ enyi m nwaanyị nke ịchọ gị ihe n'anya eziokwu ka m na-agwa gị jee chọba nnọọ Sam o jee chọba ya ma ịgba na ile ọvụ ya ị na-eche uche chelugodo ị na-eche uche ọ ka mma na ije chọbakwa Sam ọgbọkwa ịnọ na ebe a na-ene ofu ezi a jekwe chọba Sam natakwa ya ring a Mommy, you're my cousin, no. Uncle Sam, can you know what's the meaning? Don't worry, that was work and come here, itchy. Mommy, Miss Apuna, we need not to go out in the way we talk. Você quando meu, a macana bia, do punani. Oh, você quando me engane do punani. Não sou padrão, ei. Vai no.
ndị chịpụtagodo akwa ndị nri ekwu akwa echi nkwụsị ama kacha m n'ezigbo mmadụ oge ụfọdụ ọ na-ada adịwacha m ka ọ dị nnọọ ka dị m ga-alụ chai very nice man. No fue para acá. No haga más patch, no manage. Oh my God. Onye? Sam, kedu ebe nwanyị a dọrọ? Chepi bebe ime. Kedu onye bụ nwata nwa agbọghọ a dọlara anya? Ana m ajụ gị kedu ihe ịbịa ebe ime? Ịma akpọ ụzụ na fon wee daba. Chigodi, nne eje na nke enyi m nwoke ntụtụrụ fon kpọọ ya na ncha ịbịafe. Ise. Nsị gị, nne eje na nke enyi m nwoke mkpọ ụkwụ ya na fon na ncha ịbịafe. Nya, ajụọ gị kịta. Onye bụ enyi m nwoke. Ịkpọ Sam. Ichezogo? Ichezogo? Sam, biko, tupu na gị ebido ikwu anything n'ụlọ, achọrọ m ka ịgwa nwata nwaanyị ka o bụla akpa ya si ebe akụ. So ichezogo? Ụbọchị anọ na-ayọ gị. Ebe anyị mụrụ bụla akpa gị. Sị m na ị chọrọzi. Na ị nabago. Tupu anyị ebido ikwu ihe ọbụla anyị na-ekwu, achọrọ m ka ịgwa nwata nwaanyị ọdụ nọ ebe a ka o binye bụla akpa ya si ebe akụ. A sị m tupu ibido kwuba okwu ọbụla gị si ebe m pụọ. Sam, ị ka ya emesi bịa yọọ mbiko. N'echiche gị. Nsị na ị ka ya emesi bịa yọọ mbiko. Si ebe a pụọ. Si ebe a pụọ. Samuel, ike agwanụ na ịkpọta m ebe a ka ị bịa gosi m ọyị nwanyị. Ọkwa mụ na gị so wee bata. O kwesịrị ịkpọ m na fon pọọ bịawa ndị mmadụ nọ. Onye a bụ onye m na-emekobe ihe. Na-asị ya ka je mee ka ntị aka ebe a ọmepụ, ntị okwu ebe ọmepụ. Nke mere na asụkwụ ya ka anyị jezie bute mmanya nye papa ya. Ka pịa wee dị shọp na nchọrọ ịmụ nwa. Samuel, abịara m ebe a ka ị bịa kọbara m akụkọ ụwa gị. Ị na-anụ ya? Ama m na ị dị chọọ ka m bịa be gị bụ ka m bịa fụ ọmalịcha unu inwe. Afụgo m ya. Ka m fụkwuo ọmalịcha nwata nwaanyị abụọ gị na-abụ na-epotori. Mana gee m ntị, ọ bụ na onwe ozi ihe ọzọ chọrọ igosi m, bịa bụ na m ka nna. Na-enwere otu a ọkwa ka na nka na-asụ ike m ga-ewetara gị n'ọdụnọdụ naanị nke onye ọfụma. Gee m ntị, ịma na ụmụ onye na-ebu m, ọkwa ịma ọ bụrụ na ịma na ị chọghị drọp m off ka mkpa onye na-ebu nke ọbịa bụ na ka aka akpọrọ aka akpọrọ mana achọrọ m na anyị ga-akpatụ Hey, give me a melon. Ma ụbọchị ya ga-azụ o. Amaka, ọ gịnị? Mami, achọrọ m ka anyị kpaa.
Keiho. Mommy, o nwere ihe ọ na-ada abụ nnọọ ncheta ụta. Ọ na-enye m obi mwute. Keifo. Kedu onye nna m bụ? Hey, Amaka. So, ofu tata nka kwụchalụ gị ụgwọ akwụkwọ n'ụlọ akwụkwọ. Isi ọ dị ka isi m nne n'imeela. O wee buli ya ka eji wee kene m. Amaka wee nchi iju gị. Ọ na mana ha nwa dịka nne si anwara nwa ya. Kwụna mmadụ enete gị anya ọfụma. Achọrọ m ịghọta maka ijugo m ajụjụ a ọtụtụ oge. Ọ na-agbakasịzi m ahụ. Ọ na-agbakasịzi m ahụ. Agwago m gị that your father does not exist. To me, he does not exist. Ajụzina maka ya. Taa bụlụ gị izi n'ikpeazụ ị ga-emepe ọnụ gị ajụọ m onye na gị bụ. Ka ihe ọ dị? Mommy, ọ pụtazi na nna m nwụrụ anwụ ka ọ nọ dị ndụ? Amaka, ozugbo. Asị gị na ozugbo. Afọ na gị bụ nwa na-achọ onye ga-egbu. Ma ọ bụrụ m ka ị ga-egbu. Ajụ onye bụ nna gị. Ụkwa dara n'ala nwere ebe o si daa. Ụdara dara n'ala o nwere ebe o si daa. Mụ onwe m mmadụ nwere ebe m si bi ụwa. Onye bụ nna m ka m na-ajụ. Onye bụ nna m? Onye bụ nna m? Onye bụ papa m? Alili. Onye bụ nna m? Onye bụ nna m? Onye bụ papa m? Alili ebuka nwa bịara ije n'ụwa. Alili ebuka nwa bịara ije. Amaka kekwa n'ife o. Keki na-emere ọ na since iji si na nke mma gị bata. Kekwa n'ife o. Kekwa n'ife o, Amaka. Kekwa n'ife o, gwa ma gị ma na abụ m ezigbo enyi gị nwaanyị, biko. Gịnị bụkwa nsogbu gị? Amaka. Nne m, kedu ife bụ na oge ọbụla nna lụrụ anyị, arụ a na-agbakasịcha nnọọ mma m. Obi ada adị ya mma na nnata unu. Ka gasụ na ọ bụghị onye nwa bụ ihe mụ m. Nke kachacha ewute m bụ na ọ daghachi iji ntị n'ụka m jụrụ ya sị nna m. Ka m gwa gị makwana ka m ji wee bụrụ nwa obele nwa na-eto togide wee bụrụ nwa agbọghọbịa mbụ amara onye nna m bụ. Ọkwa arọ ịtọ mgbe ihe a na mahadum. This is my 300 level. Amara m onye nna m dị. Ọ dị mma na ntị. Ọ dịrọ mma mana mmaghị ma ife kpata o ji wee dị ọna. Ọ bụrụ ife ihe eji na-agbakasịzi onwe gị arụ. Ọ bụrụ na ife ị na-ala. Your mom knows what is best for you. Negoro ka ị dị. Negoro ka ị dị n'ebulu sọ mma. Onwe ife ị na-ala gị ka m na-ajụ ajụjụ. Onwe ife ị na-ala. Ịghọta adịghị bụ mwute m. Maka ọ bụrụ na ịghọtara ihe bụ mwute m, ọ bụrụ ihe ị na-ekwu ka ị ga na-ekwu. Ọ bụrụ maka akwa, ọ bụrụ maka isi. Abịa n'ezinụlọ bụ na a na-enwe uru nne na-aba, nwee uru nna na-aba. And ọ bụrụkwa na nna m nwụrụ anwụ ma ọ gịnị. Nọọ ịjụọ ya, ọ ga-asị gị nọ dị ndụ mana amarọ m ya. Ọ chọrọ ịgwa m ihe ọbụla gbasara ya. Ị na-agwa m okwu akwa. Bịa ka anyị gaa n'akwụkwọ wụfụsa ife ndị n'akụkụ ịma na anyị nwere n'exam. Ana achọrọ m ka anyị feel, achọrọ m ka anyị nwee carry over, biko ka anyị gaa n'akwụkwọ. Amaka. Biko rapụ m, ị chọrọ ịgụ akwụkwọ iji gụba n'oge. Amaka. Rapụ maka je gị ga-agụ nke gụgọ nke gị. Je gụọ n'akwụkwọ gị na Alili ebuka nwa bịara ije
nna m? Onye bụ papa m? Onye bụ nna m? Sam, I don't come more. Since this nigga be a phone, we are for wrong. Uncle Sam, he got no now, could be a fool, me, Jenna, do my sim. Can be in a beer before. Although the Uncle Sam actually forget. Uncle Sam can be in a beer. When you be a good one, me fair. Just go tell me a dimma. You're born a year dimma now. Que me you tem. Uncle Sam que me gafuja ora una man. Oh, once over the run ne kwanya gechi. Uncle Sam no get go tell him jawara hu na mmanu. Iwe na-egoli. Nwanne m. Gị na Uncle Sam nka. Risha na ọbụrụ nna gị. Nne biko ke ebe okwu asị. Amaka biko ewekwa n'iwe eze enyi biko ewe n'iwe. Ịma na Jos m kwukwara na ya. O nwere ife ọ bụ na mbụ n'obi wee kwuo ya. Ọ maka otu gị na ya na-abụsi wee se emekasị nna na nwa. Biko ewe n'iwe Uju nekwa anya ka ngwa gị. O nwere ihe eji egwu egwu nwee ihe eji egwu egwu. Ọkwa ifu ka akpọ nkịta egwuregwu anwa kwakata na anwa again wee gwuse m ụdị egwuregwu ino ka nsi wee gwa gị ya. Amaka. Here. Onye bụ nna m? Onye bụ papa m? Be serious. Gịnị ka imi ndị chọrọzi? Stanley, biko, hello? Hello? Stanley. What Stanley? Stanley be kwan gịnị kwan? I work with Venezuela. Nothing or anything up Venezuela. Come can I go me? No, nasty. Not cherry wine. Where she's no choice. Mana ke kwa n'ụdị ihe bụ ihe nka ya bụ boyfriend nke nọ na-arapụ gị na-arọ na mbụ. We've have no why I did you. Now send now if you decide of Febe Kamoki. Onye ko ye listen na money go. Okay, I like him, Stanley. I love him. Just for 3 months, Kamunia Magon. Just for 3 months. I'm going to get caught, so I dig it. Just for 3 months. I'm going to dig him, man. No, one more job. For my coat on the Kefadi.
n'ihu enyi nwaanyị otu a. Ka ife ọ? O nwere wee na-eficha anya mmiri. Uncle Sam hapụ ya onwechakwa. Enyi ya nwoke a arapụghị ya. Enyi nwoke? Arụ na ka ede? Nye anyị mebego enyi nwoke na enyi nwaanyị. Uncle Sam ụjọ abụkwa n'obere nwa, ihe abụkwa 23 years ya. Taa sị m na mechie ọnụ nekere na-ekwu okwu. Imebego okwu enyi nwoke na enyi nwaanyị. Mbakwa Uncle Sam, sọsọ gị ọbịa enyi nwoke. Taa mechie ọnụ. Abụrụ m enyi gị nwoke. Abụrụ m enyi nwoke. Abụ m ọnkụlụ gị. Ị na-anụ ya? Uncle Sam na-akpọ m ezigbo. Ka nnukwa nọ maka nwoke gị iji nọrọ otu a. Ficha mmiri anya gị, ọ ya nne gị na nna gị site n'ụlọ akwụkwọ ime. Nna akpasigo m iwu. Na ya na ihe butere unu. Thank you. Yes, thank you. What's up, hero? Next week, also. Next 2 weeks, in fact. Hey, Uncle Sam, you know I go there. I'm going to cut it back. The man boge. Ngwa bada ba na bas. Sam, kai pan ni me moto. Uncle Sam. O nwere nnọọ ihe na-echegbu m. Kemgbe m ji wee bụrụ nwatakịrị wee lụọ oge anwa. Andama m nọọsụ nsọ gị nwa bụ Uncle Sam ka mụ na ya ga-akpagbu ya, ga-agwa m nke bụ eziokwu. Amaka. Uncle Sam. Masị gara pụ ụkwụ a. Fesi akwụkwọ ị na-agụ. Ị na-anụ ụlọ. Ị na nne ga-akpa ya. Uncle Sam, ya ihe na-eme ka nghọta bụ na gị nwa bụ Uncle Sam amara onye ị mara onye bụ nna m. Amaka. Achọrọ m iweta gị na nne gị esemokwu. Ajụjụ anyị na-ajụ m sọsọ ya ga-azanwu gị ya. Uncle Sam, kedu ihe jikọ gị na mma m? Amaka. Ajụjụ gị o ribegokwa nne o. Ka ife ọ. Amaka m ihe na-akpata ihe anụwa. Amaka na-abịazi gị nso too much. Ka o si wee dịzi ya. Ma agbabazili gị ọsọ. Nugi ya. Uncle Sam, nsogbu ada ọkwa. Maka na ama m na o nwere ihe gị na mama m na-ezoro m. Ọ dịkwa gị ka ifili n'ọsọ ka ị ga-agbawa mana ihe mma bụ na ihe a gị na nne m na-ezoro m ma ha achọpụta ya. Amaka. Adara m n'elu ọkwa mmadụ mụrụ m, ọ bụghị na ọ nwụrụ anwụ. Ihe nna dapụta, onye ka m ga-agbakwuru, onye ka m ga-akpọ papa m. Ihe nna pụta, onye ka m ga-agbakwuru. K4 now. Uju ọ na-adị m ka o nwere ihe mma m na Uncle Sam na-ezoro m. And ọkwa ifu mmanzụ ike tụrụ m chọpụta ihe ha na-ezoro m. O nwụnatara ihe ha na-ezoro m.
O nwere ife fa mama amarụ. Onye bụ nna m, onye bụ nna m, onye bụ papa m. Ọ dị ma ọdịcharakwa ihe karịrị nte abakwutego nte n'ọnụ. Gịnị karịrị nte bakwutelu nte? Amaka ajụba gị ise onye bụ nne ya. Area figi ihe niile na-agwa gị na onye zalụde nwee ndidi ọza papa ha ọbala esikakwan blood is thicker than water. Ọkwa ngwa gị ifuru na o metụtaka gị ya n'arụ ọ bụ ọzọkwa nke ịgbaja aja agwa gị na ị ga-edegide nyaba mmanụ ọkụ edebeluo n'ebe achọ gị ka ọ dịzikwala jee ka gị na Chioma nọdụ ana tikọ isi ọnụ kpaa ezigbo alụ ka unu malụ ka unu ga-esi wee si tie Amaka down wee bịa nke bụ eziokwu. Ihe nji agwakwalụ gị ya bụ na ọnwa anwa wee nụ akụkọ a na ntị onye ilo ọkwọ n'ọnụlụ ya n'ilo okwu gị na Chioma ga na-adịzi ya ka okwu ndị ala nyanwe ịnọkọtasị gị na ofu ka gị na nne esi adị na mma ma ị nwere ike inyere ya aka gbanwee ya onye bụ nne ya o metụtaba gị ya n'arụ. Gbakwa mbọ ka ime ya n'oge m ọ bụrụkwa nke na ịnụgo ihe m kwu ya adịkwana ka okwu gị ọ bụkwa na ịnya dịka ijebe ebe ahụ mekwenye ka isi ịma nne Amaka, nagadu, Dikeh baka, karena mau kalian. Ay, Amaka ni, betul cik, betul cik. Amaka ni. Mpa. Kenki batangka iru idio tu odi kwa mma. Mpa nsogbu adro, abịa m ka ịkpa. O nwe ife ibia ka ịkpa. Ife nke a ibia ka ịkpa odi kwa mma. Ajibugo ngị nke iru gị dị otu ahụ. Mpa sị m ka njọ maka bụ m obere nwa. Amaka bem enne o. Ịrapụ nnọọ mahadum ebe na-agụ akwụkwọ. Wee bịa nnọọ ịnata ka ịbịa jụọ mgbe ịbụ obele nwa. Ịjụọ mmasị na ị ka bụ na obele nwa ebe nnọọ. Wee lukwa Chineke bụ obele nwa na ọmụmụ nne gị. Mpa ọ bụrụ otu a, enezina anya otu isi ihe nna jụ bụ
ọ na meruba oge njụ ajụjụ asamia. Onye jụrụ ajụjụ na asara ndị nkụzi unu. Mpa ọmụma m, kedu onye bụ nna m? Mgbe ọbụla m jụrụ mama m ajụjụ a, arụ a na-atakachi ya. Ọ da achọdị ije ntị nnu ka m kwukatara okwu kwuo pa ma ya fọdụzie na memezuro papa. Oge ụfọdụ ọ na-ebechadị m akwa, ọ na-asị na nna dị elotara ya ife ọ chọrọ ilota. Ma nna m adị ndụ amarọ m, ọ nwụrụ anwụ amarọ m, ọkwa na atụrụ ya n'ụlọ mkpọrọ amaghọ m. Ọ ihe m ji wee sị ka m bịa ka m jụọ gị mpa, na ama m na ka ọsahụ m ya na ị ga-asa m ya. Papa biko, kedu onye bụ nna m? Amaka nne. Mpa. Isi na ijugo mama gị efe. O wee sị gị. Nwere ife ọ na-asa m. Nsogbu adịrị o. Onye ka iji nọ egbalụba iru wee nata na-asị na Amaka be mbata eji ozikwu mma ma eligo nri ka esi ajụ. Mpe ewe n'iwe m mesili gị nne ọjọọ so n'ihe abụghị na-ewute m n'obi. Ọ meriri eju ọ wee dị m mma. Afọ gị nọọsụ ịbata nọọsụ imefe mere ịya aba ka oduka isi elu m nri mgbede ka anyị kpaa mana nne ọ bụrụkwa n'akụkọ niile na-adị mma ịkọ. Adara m n'elu ọkwa mmadụ mụrụ m, ọ bụghị na ọ nwụrụ anwụ. Nne bịa ka ibulu akpa ka ịba n'ime ụlọ baa ka ije si elu ụmụnne ya gwagwo gị na mgbede ka anyị nọdụ anyị mma akọla ife niile. Adam nwe bulu akpa ya bulu jezi elu ụmụnne mgbede ka Chioma, eje m fụ Amaka nwanne ụnyaahụ n'ụlọ akwụkwọ. Ụdị ajụjụ ọ na-ajụzi m kịta ịgbasala onye bụ nna ya, ọ na-ezi m ọbara mgbanye elu. Ọbara mgbanye elu ọ na-ebe mụ kemgbe ọ dị afọ 12. Arụnụ ka ọ dị kịta 20 years. 20. Mana n'uche gị kedu mgbe ọ dị ka ị ga-akwụsị izole ya? As long as you mind your business. Mgbe kwụsịrị ịbịa n'ụlọ a, kwụsịkwa ịga na-afụ Amaka n'ụlọ akwụkwọ for Christ's sake. Ka ị na-agafuru Amaka n'ebe ọ bụ n'ụlọ akwụkwọ. Chioma, ọgwụ anyị na-anụ nnọọ aghọtarozi m. Kedu isi mgbakasị arụ anyị na-agbakasị nnọọ ka ngalị na-afụ ada m nwanyị? Ada gị nwanyị nke ijụla ajụ ka o nwere ọzọ. Chi ekwuzina n'otu ahụ. Amaka m na ihe m melụ dị njọ, mana ịma ntakwana m ụta ọkwa n'ụjọ ọkwa na ya. Mgbe ahụ nwe ihe mmadụ na-alụ karịkwa very young, mụ afil na mama mbụ ụdị responsibility ahụ gaa biko ọkwa n'ụjọ, mana achọpụtakwana m n'oge wee nyebele gị aka na-enetekwana nwa anya. Ka m jụọ gị, kedu ulu yoke balụ wee nọ na-ata afụfụ ishodi any remorse? Owute ọ dị gị sọsọ ihe ị na-eme bụ mgbe ọ bụla o ji wee sọ gị iweta Cerelac, ọsọkwanụ gị iweta ofu mkpọ milk
ọkwanụ ka o si wedere m oge a aka dịrọ m ka ebiola ede mgbe ha ọkọmayogo gị mgbaghalụ agụkwere gị mgbaghalụ gbaghalụzie m chi biko gbaghalụzie chi ọkwanụ Samuel, or do you go too late? It's too late. Amaka, kedu ị na-emezi ife a? Mami, ama m na ọmụwa butere ọgba aghara n'etiti gị na nna m. Biko, kemgbe iji wee gosi m onye nna m bụ, ọ na-enekwa m anya ọfụma n'ụlọ akwụkwọ, na-emekwa m ọfụma dịka nna. Biko zie ka ị gbaghara anyị, biko gbaghara nna m, biko zie. Mami, biko zie. Adara m n'elu ọkwa mmadụ mụrụ m, ọ bụghị na ọ nwụrụ anwụ. Ihe nna dapụta, onye ka m ga-agbakwuru, onye ka m ga-akpọ papa m. Ihe nna pụta, onye ka m ga-agbakwuru, onye ka m ga-akpọ papa m. Ewo Ati, biko achọrọ m ka enyere m aka wee yọọ ya biko. Achọrọ m ka enyere m aka wee yọọ Sam biko ka ọ na-echite azụ bịa gbanye m ring. Ka ọ gbanye gị ring? Ka ọ bịa gbanye m ring. Ọrụ gị bụ Nneka? Ịma ihe bụ ring? Ring kwa. Aunty biko ya ọnụ m ya maka ụbọchị ahụ ọ chọọ ịgbanye m ring, ama m nọ ihe bata m n'isi, ụdọ ọgbanje bata m n'isi, lapụ ya lapụkwa ring tikekwa ọsọ, mana kịta n'ife niile apụzigo m n'anya. Ya mere na m bịa ka m yọọ gị ka biko ka ị yọrụ m ya biko. Chelu. Ọgbanje na-efe efu n'anya. Ada agwụ ya bụ. N'elu gị. Ka m jụọ gị. Gị bụ Nneka, ka m jụọ gị. Ịma ihe bụ ring. Ọgbanje wee jide gị. Wee mechaa wee foo gị n'anya. Dimkpa mmadụ. Raka ọra wee sekpula ana n'ụkwụ ya na-abụ wee weta ọla aka ka onye gị wee menye ignore wee pụọ ụwa gị wee pụta kịta wee bịa na-asọtọ ọnụ. Dimkpa na one dịbe nna gị? Nne gị ọ na-akpụ dimkpa? Ọ bụrụ Cambridge ka ije bekasị na ịgụrụ akwụkwọ, ọ bụrụ ego ka iji bekasị na ego gị ka ọ fụrụ wee na-eso gị. What is it? Iwe wuru nwanne m nwoke wee na-agwọ ji na beans wee gwọjulu ike gị jejulu ike gị wee sie ebe isi wee tigabata bịa na-akọ nọnsens sinsi ị pụrụ onwe bụ onye fụ gị n'ụba gị. Biko ya ọnụ m ya ọkwa ịma na ọ na-anụrụ ya okwu biko. Asị gị nchichi chibuo oge ọ n'ebe ahụ igburu nwanne m nwoke kpalichaa mụ ịbịa kọọ ihe sọ gị o wede ka na anụ taba m ihe takpọ gị anya. Amara m ife na-eme m mgba. Kịta ịmagoro eche ụzọ n'oge
Hey, Auntie. Ah, because you never put. You couldn't get no call for Mama. You should come with us. Walk a maharaga was. You brought my good Kimam Papa to step up. Eh? Get it called the cannibal. Ndị aka na-eri ebe ọ ka dị ijekọ saịkọsis dị gị mma ị na-achịte ị ga-ezuzupụ ka mkpọ nwa be m ka ọ kpalịa gị si ebe apụ ọsịsọ mepere ụzọ si ebe apụ ọsịsọ ụzọ n'ime ibia na m aka gị emebughị ala wee chọọ ala wansọ wede ka ọ na ọba adị abụmọfịa ịbụka mmiri ndị a na-asụsụ ọchakwa nke mba ọ Okay, I am here. I don't mean another. It was more. Okay. Oh, okay. O nwere ebe dị ezigbo mkpa mụ na gị si mekịta mami nke ya like ihe nke a ka Mga ka ebe anyị chọrọ ije mami o nwere ebe dị mkpa ọ surprise anyị lụọ ebe ahụ ị ga-afụ ya mana trust me that you will love it. Surprise kwa o kwuo ọnka konka Mami, mo like konka. Mami, konke ya like Amaka. Mami, ka ebe anyị na-eje mami oge adịrọ. Oge adịrọ. I know ever he got feel urgent and very important. Oh, choose yango. Ka you know ka. Mami, mba nka ka ige yi mami nka ka mma. Amaka isi mbili akwa. Imuka akwa bụ ihe a. So sa akwa bụ ezigbo akwa nwe na akpa. Akwa njeje occasion. Biko. Mami o maka na onye nwa ka mkpa ka ige eji wee yili ya. Ụtọ kacha mkpa. Onya nwa o makalisia. Nya ka ige yi. Mami kwado ka ntie phone ni. Mami kwinteze ki kwado. Mama man, ka ebe mara style jikwa keta. Nwa nke full of surprises. Mommy, if Ronnie makachazi no. Mommy. Mommy can't see the ever. You dig already? Amaka. Mommy. Kebi si na eje. Mommy agwago ngi no surprise. Mana mommy ga like ya. Surprise.
Oh, Bani, go on. Oh, no. Mommy, thank you. Chupuda. Chupudalo. Chupudalo. Samuel, wanda mano, Daddy. Apa kabarnya? Hai. Adaram nilu okwa mmadụ mụrụ mụ ọ bụghị na ọ nwụrụ anwụ ihe nnadapụta onye ka m ga-agbakwuru onye ka m ga-akpọ papa m ihe nnapụta onye ka m ga-agbakwuru onye ka m ga-akpọ